Ibuchukwu onye dike na, Ibuchukwu onye dike na, Ibuchukwu onye dike na, Ibuchukwu onye dike na mgbe niile. Ibuchukwu onye dike na, Ekwueme, Ibuchukwu onye dike na, Okechi, Ibuchukwu onye dike na, Ekwueme, Ibuchukwu onye dike na mgbe niile. Ibuchukwu onye dike na, Ibuchukwu onye dike na, Ibuchukwu onye dike na, Ibuchukwu onye dike na mgbe niile. Ibuchukwu onye dike na, Ekwueme, Ibuchukwu onye dike na, Okechi, Ibuchukwu onye dike na, Ekwueme, Ibuchukwu onye dike na mgbe niile. Ibuchukwu dike n'agha mgbe niile maka na imere n'ime ndụ m. Echetara mgbe m malitere ọrụ m, ọtụtụ ndị mmadụ ndị na-ekwu okwu ọjọọ dị iche iche na-asị na m agaghị agafe a, na m agaghị aga n'iru n'ọkpụkpọ oku m. Mana n'ụbọchị taa, gị bụ Chukwu onye bụ dike n'agha, ị mere ka ha bụrụ ndị ihere mere n'ụbọchị taa, maka na isigo n'ikpe ahịhịa wee bunie nwa akwụkwọ ogbenye enu. Onye ndị mmadụ amaghị na ị ga-ebuli m enu n'ụdị a, mana ị mere ya, ọbụna dị mgbe ọ dị ka olileanya na-adịghị. Ọnya ka m ji wee sị n'ịbụ dike n'agha mgbe niile. Eze-Mo, Ume-Mo, Ndụ-Mo. Good morning viewers all over the world. Egwu ị nụrụ kịta bụ egwu si na ngalaba na-afụ gbasara mgbasa ozi ọdịnala Igbo na Ugochi tubelu ọdịnala temple a na-akpọ Nkwa Group led by me. We have all the rights. Ọ bụrụ na ị like ya bụ egwu, chọọ ka ị download ya, etinye nụchara ya obere, ịchọzie ka ị know the full track and the albums dị na ya. Ihe ị ga-eme bụ jee na Audio Mac, the iTunes and rest of the social media platforms ebe a na-download ya. Chọọ ya bụ egwu ma download ya. Yes. For those of you that are seeing me for the first time, call me Ogbuefi Eze-Ana, Ugochi tubelu Oraifite. Oraifite is in Anambra State. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, nwekwazi ọrụ mmụọ dị iche iche. Yes. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị bụ all you should know about Oji, Nzu and Edo. E nwekwara other sacramentals dị na Igbo spirituality, mana anyị ewere taa. Yes, that is the taste of it. But before we dive into today's lecture proper, important announcement bụ na anyị ka na month of December. Our monthly ritual is still ongoing. N'isi ụtụtụ ejego orim na temple, chụọ aja, go for kwubi okwu, make declarations upon the lives of those that join us. And we made you to understand that you can join the group rituals anywhere you are under the sun. We started this group rituals over 3 years now. We have massive testimonies. But as you all know, in temple, we don't share testimonies on social media or even in Eziokwu TV. What for? It's not necessary. Yes. But I can tell you, naked in Eze-Ana actually, over 3 years now. Yes. So, I wanted interested. He gave me forward your token donation. Forward your 3 prayer requests. I gave them an altar and actually not going off for the last day of the month. We will see the waters. So, I give on Neri to water sacrifice. Then I then up walk and then charge him men na Hamadu. Bagota the temple, charge to entities of powers in the temple.
jeze n'ebe nchụaja gbuo ebulu emesara ka nwanne ike dị na aja na Chineke. Like I always tell you, what you don't know remains a mystery to you and not to all. Gwakwa gị, if you are knowledgeable, you become a master. If you lack knowledge, you remain a slave. So nkuzi ị na-anụ is very unique one. Yes, I can assure you. Share this message ka anyị kwuo na ibe gị wee nụ from the horse's mouth. So before we proceed, ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere na nkuzi a, ma ọ bụ na ị chọrọ ka a gbara gị afa miri emi, ma ọ bụ na ị chọrọ o nwere ajụjụ ị chọrọ, ma ọ na ị chọrọ iso na aja na-achụ kwa ọnwa ọbụla, ndị mmadụ ebuku ego 2025. I can tell you, o nwere ndị buku throughout the year 2025 for the books again. Ndị na-esonyere anyị every year ka addition na his keep every 1 month. So ọ bụrụ na ị dị interested, chat m na WhatsApp 0805 7837 I repeat 0805 7837 or 0813 8243 871. I repeat 0813 8243 871. Let's proceed. They can see what today's topic is what you should know about Oji, Nzu Edo, and how to use it. Pay attention. The mother amaro karịa. They can see okwu na ọ bụrụ na ihe ndị a na-akpọ sacramentals in Igbo spirituality, enwekwara other things. Yes, enwekwara other things. But what I can tell you na ikede na aja na-achụ, pouring libation, making daily devotions. Ihe nyi like Igbo spirituality bụ na o nwere ihe a na-eji n'aka wee na-ana mmụọ aka. O nwere ihe a na-eji wee na-ekwubi okwu. Because Igbo spirituality is practical and spiritual. There was some certain things I na-arụ arụ. Gee ntị. Taa anyị na-ekwu maka ọjị. Gịnị bụ ọjị? Ọjị iwe fruit. Ihe ka a na-akpọ ọjị. Gee ntị. Ihe ka a na-akpọ ọjị. Kola n'ọnụ oyibo. This kola ị na-afụ can have multiple lobes. That is, it has numbers. Ọjị nwere nke bụ gbara ofu ọjị. It doesn't have lobes. O nwekwara ihe dị iche, ọlụ dị iche eji alụ. Anyị na-akpọ ya ọjị ogbi. Are you following? Yes. Then, o nwere ọjị ọzọ na-agba ịbụa. They have only 2 lobes. Yes, ọjị Igbo. Mana ọ na-adị etu ọjị gworo na-adị. Only 2 lobes. Mana ọjị gworo na-agbakarị 2. So, ọjị agbara ịbụa adịghị atị ya ata. Ọjị ogbi adịghị atị ya ata. That is, ọjị enwere ibe. A na-akpọ ya ọjị ogbi. O nwere ọrụ eji alụ, adịghị atị ya ata. Yes, ogbi ka ọ bụ. Nwa ọjị gbara ịbụa, a na-akpọ ya Eze-Ana. Adịghị atakwu ya ata. Awọ ọjị ọgba ịbụa eje wunyere ya ana n'ebe ịdọrọ ana. Ọ bụrụ na o nwere ebe ịdọrọ ana, ewepụrụ ya ana. Are you following? E nwere ọjị nke ọzọ bụ ọjị nke gbara ịtọ. A na-akpọ ya ọjị ikenga. Then, ime ihe kpatara na ọjị ogbi ada atụ ya ata bụ ọjị ogbi nọ ka ọjị dị undecisive. O nwere ọlụ ofu kwuru okwu ọbụla. Ọnya ka eji akpọ ya ọjị ogbi. Adịghị atị ya ata. Then Eze-Ana, ihe ọ pụtara na ọgbalụ 1 dimension. Ịghọtara ya? Adịghị atakwu ya ata na Eze-Ana. Ọjị nke ịtọ bụ ọjị gbara ịtọ. Ịmara 3 bụ great number n'ala Igbo. A na-akpọ ya otherwise known as ọjị ikenga. Mgbe ihe eji akpọ ya ọjị ikenga. Ihe eji akpọ ya ọjị ikenga bụ na ọjị agbara oke. That is, ịma na ọjị a, as you are seeing this color now, color nwere oke na nwunye. I will show you. These lobes nwere oke na nwunye. Yes. Nobody mbụ. I will show you today. Now, ọjị gbalụ ịtọ, ihe ọ pụtara bụ na ọjị ikenga, ọ gbalụ oke. Ịghọtara ya? Ịma na ndị Igbo na-asị na abalị chọọ egwu n'ọfịa ọmụmụ oke kwa eziokwu. Yes.
so ọjị ikenga ọ bụrụ ọkwa mmadụ niile na-atị ya. Elụtara m ebe njelu n'obodo kọrọ obodo njere nya bụ ife nje obodo ha wee weta ọjị oke na Nnewi ha wee waa anya bụ ọjị gbaa ọjị ikenga ha wee kwuo na ha anaghị atị ya dị afọ onye anọbie maka na ọbịa mmadụ ka eje were ọjị a jee wunye n'ana daisi ebe ọ dọrọ ana biya. Ụfọdụ ga-ewerekwana ya wụpụ n'ana ọ bụrụ onye adọrọ ana, mana o nwere ndị na-atị ya. Ịghọtara ya? Anyị nwa bụ ndị ezumere anyị wụ ndị ezumere a na-akpọbu ndị Igbo asị nọ ndị ebe ezumike nshi. Yes, anyị nwa na-atọ ọjị ikenga. Ọ bụrụ ọrụ Ifite niile na-atọ ọjị ikenga, no. It's only our clan, our village, na-atọ ọjị ikenga. Anyị na-akpọ anyị ndị ezumere afọ a na-akpọzi anyị na, mana mgbe gburugburu mgbe ezi dị n'okwu ụkwa bụ n'ebe ezumike nshi a na-akpọ anyị mgbe anwa bụ otu aka o siri anyị na-atọ ọjị ikenga. Maka na be anyị anyị wụ ndị ezumike nshi anyị na-eshi agụ mgbe gboo. Yes, onye agbata na ịbịa n'ezumeshi na be anyị be na taa nwere ike ịnụsọ onye mbụ ogbu agụ. Anyị anaghị egbu agụ. Enwe ọkwado ike ịfụ onye zara afa zaa ogbu agụ maka na ya na-egbu agụ. Bido na mgbe ezi dị n'ụkwụ ụkwa wee ruo na mgbe eji mara anyị na be anyị nwere agụ. Yes, agụ na-echu ezumeshi. Onye agbata na ịbịa na be anyị arụsị ọbụla efu dị n'ezumere ihe afụ ebe a kpụrụ agụ asị na-agụ nkwụkwọ ụla. O nwere arụsị a na-akpọ oke arụsị dị na be anyị a na-akpọ nkwụkwọ ụla ezumeshi. Yes, agụ ka o ji apụ. Ịghọtara ya? So na be anyị anaghị ata ọjị ikenga, anyị na-ata ọjị ikenga. Ịghọtara ya? Maka na anyị na-eshi agụ mgbe gburugburu till now. So ọ bụrụ na nwa ọjị ikenga mma atị ya. Ịghọtara ya? Mana ndị ọzọ wa ha ama atị ya. Ịghọtara ya? Nwa ọjị ikenga ọsọ m ya atị ya unless na o nwere ndị bịakwutere m gbukwu onye be anyị. Enwere m ike si na ọjị a ikenga ma were nye ọta, mana ọ bụghị onye vileji ọzọ bịa ruo n'ogige gị nwara nwe ga na-agbada ọsọ nwa na-aga na-agba ọsọ ịtị ya. Ịghọtara ya? Ndị ọbụla nwere ihe ajije ebube. So jee na be ụnụ ị marụ na klan gị ọ na-atọ ọjị ikenga, adịghị agbatakwa ya n'ahụ. Yes, adịghị akatakwa ya n'ahụ. Onye be anyị ga-ata ọjị ikenga unless na o nwere etu ọzọ onye ahụ si kwado ga-afọ idie na ọma atọ ọjị ikenga. Mana on a very good note onye ezumere ga-atọ ọjị ikenga. Now jezie na be nna gị jụọ ese ma bụ na ọ na-atọ ọjị ikenga. Ọ bụrụ na be ndị bụ na adịghị atọ ọjị ikenga ịtakwana ya ka na nkụ dị na mba na-egere mba niile. N'obodo ọbụla nwere ka ha si kwado site n'ọgbụgba ndụ ndị nna nna na ndị gboo. Ị na-ege ntị jọdịkwa then agbacha ọjị ikenga ahụ nke gbara ịtọ, enwere nke gbara ịnọ, enwere nke gbara ise, enwere nke gbara isii, enwere saa, enwere asatọ, enwere ite naanị. Abidokwana m 4 to 11, 12. Ị na-ege ntị? So mana ndị ọjị ha na-agbakarị that number na-abụkarị ihe dịka ụmụ ọjị Cameroon. Mana ọjị be anyị adịghị agbaru that number. Yes, ọjị be anyị bụ on a serious case ihe emecha afọ ọjị gbara saa, asatọ ma ọ bụ ite naanị. Ọ na-adị very rare. Enwere ike ị na-awụ ọjị everyday over years enwetabere ọjị gbara ite naanị. A na-enwetakarị ya n'ọchị ndị Cameroon. Now ka m gaba n'iru n'ịkọwara ihe chọrọ ịkọwara n'ọchị.
nkọwa bụ ihe gbasara ọjị chi ga-eji chi ga-abọ. And mma akọwala gị ihe kpatara ndị Igbo ji awa ọjị, mana ka nkọwatụrụ gị ọjị gbasara ọjị obere wee bazie ihe kpatara ndị Igbo ji awa ọjị. Ọjị ji wee bụrụ dị isi mbido, ịghọtara ya. Ọjị ịfụrụ enwere ọjị gbara anọ, afịa na anọ, ụbọchị na anọ. Ọ na-abụ anyị chọọ ịga ọfọ maọbụ ịlụ ọrụ, afịa na anọ, ụbọchị na anọ, Eke, Orie, Afọ, Nkwọ, asị gị chọwa ọjị gbara ịnọ ka e wee godoru ụmụ mmụọ afịa na anọ, ụbọchị na anọ. Ọjị gbara anọ onye ọbụla na-atị ya. O nwekwara ọjị ọzọ, ọjị gbara ise. Ọjị gbara ise bụ ụba, multiplication. Ọnya kpatara n'ala Igbo mgbe eze dị n'okwu ụgwa, onye Igbo gọchaa ọfọ ọsọ ise, ime ihe o miri. Mma akọwara gị ihe ise miri. Ejiokwu na ụmụnne anyị ndị Benin, in corrupt version of ise, ha na-akpọ ise, mana edebe spelling ya ọ bụrụ almost the same thing, mana akpọwazie ya akpọwa, ha nwa pronunciation ha dị iche. Mara mba na-asụ n'onu n'onu, mana akwụ ụkwara ọ bụrụ otu, ọkwụ eziokwu. Now na be ihe anyị na-akpọ ise bụ 5, 1, 2, 3, 4, 5, ọkwa eziokwu. Now ihe kpatara ndị Igbo ji ekwe ise bụ adịmekwu. Ndị Igbo anaghị ekwe amen. Ndị na-ekwe amen bụ ndị ụka na ndị okenye ndị eriri eri. Ara awa ọjị anaghị akpọrọ ya amen, ịghọtara ya. Amen bụ story of an ancient man. Ọbụ ịgaba story ihe gbasara story bụ anyị ga-akọrọ gbasara ebe esi nweta this name ihe a na-akpọ amen. Ọ mmadụ, aha mmadụ ka aka ọtụrụ aka ọtụ, mana ka nke a dịba all story for another day. So mana ise a bụ na ndị Igbo na-aga ọfọ sị ka ihe ọma mere anyị na tata bụ afọ abụ na afọ, ka o mere anyị na nkwọ abụ na nkwọ, ka o mere anyị na eke abụ na eke, ka o mere anyị na Orie abụ na Orie. Ọkwa ọdị nọ afịa na anọ, ụbọchị na anọ, ọkwa ya, maka na afịa na anọ, ụbọchị na anọ ọ bụ ofu izu anyị. Afịa na anọ, ụbọchị na anọ. Nke ise mara ya n'elu bụ ka ihe ọma mere anyị na afọ, mere anyị na nkwọ, mere anyị na eke, mere anyị na Orie, mere anyị na afọ, nye ụfọ. Ka ihe o mere anyị afịa na anọ, ụbọchị na anọ, siri ha bụ ntụkwasị jara. Ọnya ka ndị Igbo ji awụ agọjọ bụ asị ise ja ka ihe anyị gọlụ ka o mezuola anyị na afọ, mezuola anyị na nkwọ, mezuola anyị na eke, mezuola anyị na Orie. Denụ maa ụba, makwuo ụba ya. Ihe ọma meela anyị zuo anyị arụ ụbọchị ọbụla tinyejara, ịghọtara ya. Ọnya ka o ji bụrụ ise. So ise wu multiplication, ka ihe ịgọlụ ka o si etu a mee ahịa na anọ, ụbọchị na anọ tinyejara. Ị na-ege ntị? Ọnya batara ndị Igbo ji eji ise ekwubi okwu, ka ife a mee afịa na anọ, ụbọchị na anọ tinyejara. Ị na-ege ntị? So ọnya ka anyị ji eyuzu that word ise ebe o si bịa. Ị na-ege ntị? Then abịa na ọjị nwere many lobes, dịka nsi gwara gị na mbụ na ọjị nwere lobes, gbagodo lobes karịa gbagobe. Mana ọjị dịka nsi gwa gị mgbe m na-akọwara gbasara ọjị ikenga, agwara m gị na ọjị ikenga gbara oke ịtọ, na ọnya kpatara na ndị ụfọdụ adịghị ata ya. Ịghọtara ya? Maka na ọ bụrụ isi niile na-ebu ogiri, isi adịghị ebu ogiri bụ ogiri anyị ji oyi onu. Now mana ọjị gbalụ ịnọ the balance, afịa na anọ, ụbọchị na anọ, 4 cardinal points. And that 4 cardinal points nwere oke na nwunye. That is all the balance in creation. Ọjị ọbụla gbara ịnọ ga-enwe oke na abụ, nwunye na abụ, because all balance in creation. Maka na oke dị ya, nwunye dị ya. Ọ bụ ndị be anyị asị na mmadụ mụọ nwoke mụọ nwaanyị, ma na-apụ gwarịa ya ụmụazị, gwarịa ya ụgwa. Now what I'm telling you that this cola I'm holding, this one is 5 lobes. Yes,
These 5 loaves, let me use this one as an example. I will not be able to explain all that because of time. So these 5 now, but all of them from 5 up, just call them Ojuba. Are you following? No, you only put on Kete Oji agbara ụba now, Ojuba. Ọ bụrụ na nwa ya mma egosi ihe ihe eji nwoke na nwaanyị n'ime. Yes, Oji agbara 5 now, ihe ọ pụtara bụ na oke dị ya, nwunye dị ya. Ịghọtara ya? Gee ntị ka nwa ya ka m ghara ịkọ akụkọ ị na-afụ n'anya gị na-abụ. Ihe abụọ Ọjị gbalụ 5. Ka anyị nene ka efu ya. Mma egosi ihe eji agba nwoke na nwaanyị. Ọjị agbara 5 kịta. Ọjị agbara 5 ihe ọ pụtara bụ na nwunye ịtọ ga-adị ya, oke ịbụa ga-adị ya. Ọgba 6 Emmanuel nwunye ịtọ ga-adị ya, oke ịtọ ga-adị ya. Mana ọ dị ya nwaanyị rimenda, mara na rimenda adịghị ya bụ nwaanyị. That is nke gbara 5 ga-enwe nwaanyị ịtọ, nwoke na-abụ. Na mbe ka ngosi gị ya, etu Ọjị akịta. Ọjị akịta gbara 5 na nke bụ nwaanyị. Ịgbadata n'ụzọ iki ebe a, ike Ọjị, ebe a bụ isi Ọjị. Ebe a isi Ọjị wee bụ isi Ọjị si ede. Ihe afọ ihe tụpụ dị na ya gosi ụlọ isi ya. Ọjị chọọ ịpụkwu n'ebe a dịka ebe ome ya dị ka Ọjị si ya bụ isi ya. Ebe a bụ ọdụ ya. Ịgbadata n'ọdụ ya, ịfụ na ọdụ ya tiri mbamba. Ọdụ ya ike ya tiri mbamba. Etu ahụ ụmụ nwaanyị na-adị tie mbamba. Ịfụrụ ya ebe a? Ọ nwunye ka ọ bụ. Ka ofu nwunye. Nke a bụ another one. Nekwa this one ọ bịara ebe a flat ya. Ịkwa mbamba ka ahụ ụmụ nwaanyị. Ịfụrụ ya? Nwaanyị. Nekwa another one ebe a. Nke a kwa. Ịfụrụ ya? Ọ bịakwara ebe a tie mbamba. Ọ bụrụ nwaanyị. Ọ bụrụ ịtọ. Nwane nke a. Nke a bụ nwoke. Ịfụrụ ka ebe a si nwee straight line. Kwụrụ ka ahụ nwoke kwụrụ ogologo. Kwụrụ ka 1. Ịfụrụ ya? Line. O tiro mbamba na ya. Ka bụ nwoke. The mask line. Etu ahụ nwoke si adị ogologo. Nke a bụ nwoke kwa. Ịfụrụ ka a si nwee straight line. O nwee straight line. Straight line a bụ nwoke. Ịfụrụ ahụ nwoke dị ogologo. Ị na-ege ntị. Na ịfụ na Ọjị akịta agbara 5 bụ ụba. Ọ bụrụ na ị na-ayọ ayịyọ. Ọ bụrụ na ị na-ayọ ayọ ka m kọwagodo ihe kpatara eji jiri Ọjị na-ekpe ekpere. Chukwu oke mgbe o kechara ụwa, a gwara onwe unu n'Igbo. So na mbido, first son of God. Chukwu oke pụrụ ime ihe niile. Wee sị na creation Igbo arọ nwa, ọnya kpatara agbụrụ niile nọ n'elu ụwa ji agba Igbo mgba. Maka na ihe Igbo nwere ebuka ka m gwa unu. Ọ na-abụ unu na-eselebrate ndị ọcha anụmanụ na Chinese. Maka na ihe dị na Sokoto dị na Sokoto. Anyị nwere technology, anyị nwere mfu. Do you know, even before ndị be anyị abịa ndị gboo, anyị na-eme goldsmith. Anyị na-akpụ ihe ọkpụkpụ. Ma iron, ndị Igbo discover iron. Ịma mgbe ite ọ na niile a na-akpụ akpụ, anyị na-akpụkwu eri mgbe ezi dị n'ụkwụ ụwa bifo ndị anyị na-abịa. Anyị nwere sayensị, anyị nwere nka, anyị nwere nka na ụzụ. Nwere ihe ndị Igbo ala akpụkpọ ndị ọcha abịa. So anyị bidoro n'okike ụwa. Chukwu oge gachara ụmụ ya wee sị ofu story ha dị na Chineke gachara ụmụ ya. Wee sị ụmụ mmadụ ụmụ ya niile o kere wee sị ha jee ka ha jee chọpụtara ya mkpụrụ osisi yiri elu. Wee sị Igbo na ụmụnne onye ọbụla jee chọba. Ụfọdụ ji atụta many things. Ọsọ ha weta mkpụrụ osisi yiri elu a ga-eji kọwa ya. Ụfọdụ ji eje ịta akị. Mana akị oyiri Chukwu. Akị eyiri Chukwu maka na abịa tiwa akị o nwere akpị gbara mbe. Ịmara Chukwu oke pụrụ ime ihe niile gbara mbe ọkwa eziokwu. Chukwu oke nwere ike igosi onwe ya n'ụdị dị iche iche. Chukwu ogwe ofu. O nwere ike igosi onwe ya dịka Chukwu mmụọ nsọ. Ndị mmadụ na-eme atributu dịka dove. Chukwu nwere ike igosi onwe ya dịka anya n'elu ụwa, big eyes. Chukwu nwere ike igosi onwe ya dịka
tree of life. So ihe niile Chukwu kere eke dị n'ime Chukwu. Ị ghọtara ya? So Chukwu bụ ọmama amasị amasị. So wesị ụmụ ya ji echeta na mkpụrụ osisi a ga-eji kọwa ya. Biko na Chukwu bụ imirikiti Chineke dị n'ụdị dị iche iche n'ime ya bụ Chukwu. Onye agbata na onwe onye ga-asị na ya ji anya ya amara etu Chukwu dị. Chukwu nwere ike igosi onwe dị ka anya n'elu ụwa. Ifu big eyes. O nwere ike ọ gosighị onwe dị ka nnukwute anyanwụ si n'ebe anyanwụ chasụrụ ụwa niile. Ị ghọtara ya? Ọ ya batara ịchụ ọtụtụ ndị mmadụ ka ọ nwee onye Chukwu. Ụfọdụ ga-asị gị nwoke onye ogologo anya. Ụfọdụ asị gị n'ọbụ ọdụm. Ụfọdụ asị gị n'ọbụ tree of life. So Chukwu enwere ụdị ọdịrọ ụdị sọrọ ya ọdị ka m na-achịkọwa. So enwere multiple dimension n'ime Chukwu. Ị ghọtara ya? So Chukwu oyiyi nwoke dị n'ime, oyiyi nwaanyị dị n'ime, ihe ọbụla dị n'ime ya ụdị ọ chọrọ manifest ya. Onye na-achịkọwa. Anọ maka na oyiyi ya nwa dị n'ime ka o ji ewepụta ụdị sọrọ ya ka mmadụ ga-ata. Agwara gị in creation, human spirit has no male or female. In the world of spirit, we are anyị niile bụ oke. Mana oyiyi nwaanyị dị n'ime anyị, oyiyi nwoke dị n'ime human spirit. Onye abataziri ịgbaratawazie n'ụwa. Then you choose whether be ya nwoke, ya alụ ọrụ ka nwoke n'ụwa, be ya alụ ọrụ ka nwaanyị. Ya ya determine si whether ya bụ YZ or ZZ. Ndị mere biology ghọta ihe na-ekwu. Yes. So ka hapụ nke a maka another day. Mana ihe na-achịkọwara gị bụ ụmụ ya ụfọdụ wee pụje weta akị, ewee tiwa akị gbaa mkpị. Mana ihe dịzi iche bụ na-enwere shell kewara akị nka na akị nka. So in other words, ha na-emetụta onwe ha. O wee nelechaa ya si ya nwa m ịtrai mana na ihe a resemble exactly ihe ya bụ. Wenye onye nwa ya nkọrọ wee pụọ nyeta ụtụ ụdara. Nelechaa ya ụdara bụ ụwa na ọkwa eziokwu. Mana abịa n'ime ọ gbara mkpị. Mana one thing dịzi na ụdara bụ na-abịakwara. Every seed ọ bụla na ọ n'ụdị nke na shell dị ya. Ofe onwe ihe ọ pụtara na all the seeds ha na-emetụta onwe ha. Na-ege ntị. So etu a ka anyị si wetacha mkpụrụ osisi dị iche iche. Ọ Igbo jere wee je weta mkpụrụ osisi a. Wee sịa nna m nọọ mkpụrụ osisi a bụ ihe representịrị gị. O wee nenecha ya sị m nwa m mere ọfụma. Onye abatara Igbo ejiri ọjị egwu. O wee nenezi ọja sị ya yes nwa m mere ọfụma. Maka na ọjị a bụ ofu mkpụrụ fruit nwere many lobes, and those lobes is one unit. Ha na-emetụta onwe fa as a unit. So ọjị wee mystery. Onye abatara n'ala Igbo ngwa niile. Igbo bụ ndị ji ọjị were na-eme mmụọ. Ị ghọtara ihe ọjị a bụ? Ọjị iwepụta ọjị a si ndị Igbo na-atụ ilu si na ejide ọjị n'aka kwa ụkwara ụmụ wee gebe ntị maka na ihe eji akpọkụ ha. Efere ọjị a, some of these things ị na-arụ ọchịrị from pillar to post. Isi na nke spiritualist ebe a na nke spiritualist a can only be solved by ordinary ọjị. Nwanne mebe ọjị. Kịta ị na-akwado ịnada village be nna gị maka Christmas end of the year. Ọkwa eziokwu. I can tell you na this ọjị a ọjị igotara na ihe ndị a nzu na-ebu iji. N'i nwere ike iji eje na be nna gị gwọluo ana mee udo wute ụmụ mmụọ n'ebe nna gị. Ife ha chọrọ with devotion, recognition, and it shall be well with you. I can tell you, some of you ndị nwere ike gị na nna gị na-agbawo mgbe nna gị dị ndụ, nna gị anwụrụgo, and ụzọ ụkpọchie were ọjị, were nzu, were edo, were nkwụ jebe n'ili nna gị ka gị na ya mee udo. Were ọjị yọọ ya si ya nna na ọnọdụ gị adịrọ mma, n'ọnwụ maka na ọ na-akwụkwọ na-egbo maka iwe enye maka isi na ya ọnọdụ gị nwa ya na ọnọdụ gị adịrọ mma. N'iji ọjị a wee na-awapụrụ ya ọjị ya na ndị ichie na ndị aka na-egere na ndị gboo ndị agbakụdoro azụ na mmụọ niile ha na-erikọ ka ọ dịghị etu o site n'ezinụlọ be unu ngwu ya na ihe dị ọkụ ya jụzie oyi. Nzu uwe Ifeọma sị ya na Ifeọma ya ebido mebe edo bụ ihe eji ekwubi okwu si ya doo, let it be calm. I can tell you some of these things na-agagharị from pillar to post narị ime ọjị
Your spiritualist cannot help you. I'm a spiritualist. What I can only do for you is to help you intercede for your matter. Yes. Mana, the greater percentage of the work lies in your hands. Yes. But only had they look at all it together. Don't rely na they go to be ego more spiritualist cultural gaja. On natural gaja. The one I conquer. And the honey. Na-ekwenye n'ihe ọ na-ekwu na-asị ya gazie maka na adị abụọ nwere atụ ọsọ ngọrọngọ bụrụ onye ịtọ ọ ya enwe nke ị ga-atụnye so were ọjị ịmụrụ na ị nwere ike iwere ọjị wejere nna gị ochie si ya ka ọrụ gị ọfọ ya kwubi okwu n'isi gị nwekwara ike iwere ọjị jee n'okwu mmụọ dị iche iche na be nna gị wapụrụ mmụọ ọjị ma ọ nwekwa ọjị jee na nke ya spiritualist si ya biko ya ga ọrụ gị ọfọ wapụ ọjị n'isi gị ọjị ịfụrụ dị omimi maka na nke a bụ na nke mmụọ a na-eri na ọjị ka a ga-ebu ụzọ warịa nwanne mewe ọjị maka na ihe na-achọ na Sokoto dị na Sokoto na-awapụ ọjị ụtụtụ ọbụla ọ bụrụ na ọ ga-ekwe gị mee ọ bụrụ na ihe enwetawa ọjị maka onwe ndị na-asị na ha nọrọ ugwu Awụsa na ọjị na-afịa ahụ esogo m na ugwu Awụsa ọjị na-afịa ahụ mgbe ụfọdụ ọ bụrụ na ihe enwetawa ọjị ma ọ niile obodo oyibo ebe dị iche iche ime enwetawa ọjị then nwere ọda things ị ga-eji na-apụ libation na-ekwubi okwu ka m kwụsị ebe a maka na nkọwa ihe gbasara ọjị chi ga-eji chi ga-abọ mana aka tell you na ọjị wapụrụ nwere ike ịtọ na-agbụ dị egwu ịmara na ka m kwuo nka bifo hapụ ihe gbasara ọjị adị iji ọjị agụgide ọjị kọchaa ọjị wee wụọ ọjị ifere etu anyị si wụọ ọjị a na ihe ọ pụtara na ihe nyọrọ na ọ gaziri agasị maka na majority face up o nwere ihe omini ọjị a eji ọjị agba afa maka na enwere ọjị nwoke na-enwe ọjị nwaanyị na ya ọjị tụọ nkọ o nwere ihe omini ọ bụrụ na ọ dọ n'ufie o nwere ihe omini the determining ọjị bịa ebe nọ fesie gị o nwere ihe omini na ọ bụrụ onye na-agba afọ ọjị ịghọtara ya na mana ka m kọwara nke simple man ya amata maka na ofe ka ya amacha ihe niile na nwere ihe dibịa ji bụ dibịa ọ bụrụ na awụrụ ọjị etu a ọ dị etu a ihe ọ pụtara na ihe a yọrọ na agrantịrị ya ịfụrụ na ịtọ amakpu ofu tụọ nkọ ihe ọ pụtara is not acceptable ma ọ bụ na ịwara ọjị wụọ ya majority bụ n'ihu na ihe ị ga-eme ọ na-eyi ayọwakwa onwe ndị kpọbere kpọọ ha si ha biko yọọ ha gwa ha etu o si wee dịrị gị ha gbanwere gị ọnọdụ ịwụkwa ya ọzọ gbudokwa ihu n'ala ịma na something is wrong. Yes, ịma na ihe ọpụta ihe yọrọ na agrantịrị ya from one reason or the other mana ọ bụrụ na ị yọchaa ha wụọ dị ọjị ọ dị etu ịma na ọ mere asapụta mana ọ bụrụ na ewere ya majority wee dị uche ihu n'elu ihe ọ pụtara na ihe yọrọ na-aga agrantị ya now etu ịbụa ndị ọzọ si wee face ga-determine how soon ọ ga-adị mana ị nwere ike iweta ọjị etu awụọ ọjị ha niile chee ihu n'elu ịyọkwa akwụkwọ ọzọ ha niile chee ihu n'elu I can tell you na ihe ọma gị dị very near. Yes, so malụgolu ichi ihu n'elu na igbudo ihu n'ala so ihe yọrọ and ị nwere ike repeat multiple times nwere ike ewu ya more than once mana ewuo ya ọ bụrụ na ihe o kwuru ahụ dosoro gị anya ị can talk some certain things onwe ndị mmụọ imere include ha gwa ha nkwa ihe iyi emere ha repeat it again. Ịghọtara ya then ka m kwụsị ebe a maka na ọ bụrụ ihe niile ka ofe gị ya amacha mana ọ dị basic m chọrọ ịkọwara gbasara ọjị ka anyị banye n'ihe ọzọ. Ịma na ndị ọdịnala ndị ụka ndị eriri eri na ahafụ ha n'ihe gbasara ọdịnala idemonize ya ihe a bụ nzu gịnị bụ nzu ndị oyibo nwere ike ịkpọ white chalk mana nzu ya efụrụ ịma na mmiri bụ ndụ ọkwa eziokwu mmiri bụ ngọzi ọkwa eziokwu nzu ya efụrụ bụ na mmiri ka esi enweta ya enwere mmiri nwere nzu ije na saịdị ọzọ obodo o nwere ebe enwere nzu ọ clear mana enwere mmiri na-enwe nzu enwere ike n'akụkụ mmiri ebe anyị a na-amata na nzu yes
a na-akọtị ya akara dịka ụlọ kọtị ya akara dịka ụlọ. O nwere ndị nke fa ya bụ akọta ya bụ nzu ọ na-enwe etu a. O nwere nke ọ ya bụ ahọpụta ya dịka ụlọ anwa adọba ya ọ dịrị ya like that. A na-akpọ nke ahụ nzu ndị ichie. I nwere ike ịfịọ dịka okwute mana ọ nzu ka ọ bụ. Ihe ọ pụtara bụ na etu ọ dị achịkachisikie etu esi wepụta ya na ebe ahụ nzu na-adị ka esi dọba ya ka o si wee dịrị ya. Mana ụdị nzu a nwere nke a na-agba oke ma ọ bụ nwunye based on ndị na-ele spiritual material. Nke ị ga-eji ma nke nwunye bụ ọ na-agba ha mechaa ya ha ewere ihe design ọ ya nwee ike kpaa ya ihe ka ya ihe ka ọ dị more beautiful. O nwere ike dị smaller than this. A na-akpọ nzu nwaanyị. Then mana nke a dị plain mana aka emetụ gị wee gbaa odu in this one. Ọ bụrụ ordinary nzu nwoke. E nwere ụdị isi na-eji wee na-eme like that. Mana ihe chọrọ ịkọwara gị bụ however nzu bụ nzu. O dipendịrị ọnụ ị na-adụ ga-editamin ma ya achọba nke represent nwaanyị ma ọ ya achọba nke represent nwoke. However esudie ya esudie nwe ọzọ ihe dịka nwoke na nwaanyị. Ghọtara ya? So nzu bụ ihe ọma ndị Igbo na-atụ ilu sị na aka mmadụ nzu ama ama unyi. So wuti nzu ị ga-eji nzu wee kwubi okwu. Ị na-ekwubi okwu ị na-ekwu na aka gị ga na-agba ihe ọma maka aka mmadụ nzu anya ama unyi. Ị ga-ejiwu nzu wee kpee n'ihu gị sị na ihe ọma ya akpọ gị. Metụ nzu n'ụkwụ gị metụ ụkwụ akwụ aka nri metụ ya n'aka gị kwubi okwu sị na ọmaka ya emere gị. Na be anyị onye nna ya dị ndụ anaghị atụ nzu n'ihu nna ya. Ereghị anya na unu jere mitin ọgbakọ obodo ebupụta ọkwa nzu. Ime ewere nzu tụba n'ihu nna gị ebe nna gị nọ dị ya maka na ime awụ ọ bụ onye kpụ ya. Mgbe ihe nzu pụtara mgbe ezi dị n'ụkwụ ụkwa mmadụ bịa na be gị ihe izi ị ga-eburu ụzọ wee nye bụ gị na-ekenecha esi ya nnọọ. I were ọkwa nzu kpụọrọ ya ọkwa nzu a na-emie mmadụ n'aka. Yes, ịkpọrọ ya ọkwa nzu ọmadụ gị ihe ikwu inyere ya saịdị inyere ya o were nzu a nyara na agba ndụ anabe gị ọ bịara agba ndụ ọ tụọ nzu na kwubi okwu nyara na agba ndụ na ihe eji bịa na be gị ka ọ dịrị gị mma ana ya ji ihe ọma n'obi wee bịa. Ya batara onye ọbụla bụ ihe ọjọọ n'obi ma ọ onye iwe na-ewebata be gị inye nzu ya ekweta nzu na anyị following. So mmadụ bịa na be gị bụ ihe nzu ọ tụọ nzu na ihe ọ pụtara bụ na ọ bịara with peace nyara na agbasịa ndụ and ọ bụ ọtụọ nzu bifo inye ya nkwụ ọkụ bifo enye ya ọjị ọ bịa ọtụcha nzu na ana enye ya nkwụ ọkụ o wee tụrịa nzu o mesịa nke wetazie ọjị ị mara na ọ bịara in peace wetazie ọjị na awa ata. Are you following? Abịa na nzu line a na-aka na ana nwere ihe a na-aka. O nwere ụfọdụ ndị mmadụ na-aka kasị ofu ihe. Nzu abụrụ onye ịtụ nzu abụrụ onye chọọ. Ha wee maka ndị kwuru maka na ha ma atụ nzu n'ihu nna ha bụ na unu jere mitin unu nọ n'ofu ebe mana ọ bụrụ na nna gị dị ndụ mana ị na-eme dibịa ị nwere ihu ọrụ ị nwere ezumezu ma ọ na ị na-enwere onwe gị private devotion na nkọrọ gị na saịdị gị you can actually etu nzu to ya ezumezu mara ụmụ mmụọ gị na-ejere ozi mana ọ bụrụ na ị gbasa mpara na ngwurube nna gị tụcha nzu ije tụọ no. Ịghọtara ya? Nna ahụ tụọ nzu ụtụtụ ihe ị ga-eme wepụta ibie aka na nzu si na ihe ebite ife ọma imee n'ihu si na ihe ọma ya akpọ gị metụ n'ụkwụ gị na aka gị gbarịa nzu kwuo na aka ga-akụtara gị ihe ọma. Mana ị ma atụ nzu na ana ntị ọ dịkwa na be anyị ka m na-agwa gị agbọrọ nke usoro na bụrụ mana enwere something similar. So abịa na nzu o nwere ndị na-eji atụ nzu iberibe abụrụ nzu ọdịnala. Ụfọdụ ka ị ya afụ mebi ụmụazị yahoo inye ya tụọ nzu o were nzu mee see dọla ihe abụrụ nzu ka ị na-atụ. Ụfọdụ na-atụ ụmụ nzu ụfọdụ sayensị enwere isi mana nzu ọdịnala a na-atụ ya ogologo a na-atụpụ ya atụpụ adị na-atụ nzu ihe ebido from your point tụpụ ya atụpụ from your point tụpụ ya atụpụ from your point tụpụ ya ime atụchi ya nzu asụ
yes maka na ihe ọma ka ị na-atụ na-asị gị ifuma bịala gị. So nzu anyị na-atụpụ nzu line ihe ebido for ya point tụpụ ya 1 line, si na ya point tụpụ ya again 2 line, si na ya point tụpụ ya again 3 line, si na ya point tụpụ ya again ọwụ 4 line. Ihe ka a na-akpọ nzu okoro. Ị na-atụ nzu afọ na-anọ ụbọchị na-anọ maka gị nwa gbuo okoro. Then ọ bụrụ na n'ịkwa n'ezinụlọ biri ihe ị ga-atụ ịtụọ nzu, ihe ị ga-atụ 5 line, 1 2 3 4 5. Ihe niile a nwere ihe omimi. Ịfụ ebe okoro tụrụ nzu, fụ ebe dibịa ụlọ tụrụ nzu, ihe ama. Ifu ebe dibịa tụrụ nzu, you know. Ịghọtara ya? Agwara m gị na okoro na-atụ 4. Then dibịa ụlọ atụọ 5. Onye wara akpa aja, onwe ha na-akpọ ịwa akpa aja. Onye ịwa akpa aja bụ onye echigoro dibịa. Dibịa abụrụ onye chọọ. Bọsị a wara m akpa aja ka a ya ekonye gị akpa ndị dibịa na-eko na ahụ. Bọsị ahụ ndị ikwu nne gị na ndị ikwu nna gị, ndị kwudoro gị ga-anụ ya. Bọsị ị na-awa akpa aja. Ọ bụrụ obere mmemme. Yes. Bọsị ụlọ agwụ ka m wara akpa aja. So ọ bụrụ na ịwa akpa aja, ị mara na ibugo dibịa. Maka na onye bụ dibịa bụ onye na-achụ aja, weda ma ị na-arụzie full time ma ị na-arụ ya part time, mana ịwa na-akpa aja ịbụ dibịa. O nwere n'okwu mmụọ ihe a wee bịa. Ọ bụrụ ebe a na-enye oche different, enye ndị dibịa oche line ebe a, ndị wara akpa aja na ndị na-eme dibịa. Then nyezie ndị ofeke oche side ọzọ. Ntị ọ dịkwa. Then abịaghị wawụ nwaanyị. Nwaanyị anaghị atụ nzu ka nwoke. Maka na nwaanyị ara akwụ ọtọ anyụ mmamịrị. Nwoke na-akwụ ọtọ anyụ mmamịrị. Mmamịrị nwoke ọ dị ogologo. So anyị na-atụ nzu ogologo. Ihe nwaanyị na-atụ pọmpọm. Etu nwaanyị si anyụ mmamịrị pọmpọm. Ịghọtara ya? Nwaanyị ara ya bụ nwaanyị ife onye ọbụla ma onye ọdịnala ma onye na-atụ nzu. Ife nwaanyị tụrụ nzu ya mana nwaanyị tụrụ nzu a. Ịghọtara ya? Nwaanyị wọchiri nzu, nwaanyị ya atụ nzu. Ọ tụọ etu a pọm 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 pọm. Ịghọtara ya? Mmamịrị nwaanyị na-akwụ okwu ebe ọ pọm. Ịghọtara ya? Mana nwoke na-esowa ya ogologo. Yes. Eta mgbe anyị dụrụ ụmụazị, anyị na-anyụ mmamịrị wee ike anyị nwere mmadụ anyụ nye mmamịrị elu. That is ụmụazị for you. Mana ihe na-achịkọwara gị bụ na nwaanyị adịghị atụ ozu ogologo ka nwoke si atụ. So by onye efu ebe a tụchara ụzọ pụọ, ịmara anya nzu bịa n'anya ebe anyị ama onye nọrọ ebe onye nọ. Ntị ọ dịkwa. Nzu bụ ihe ọma, nzu abụrụ ihe ọjọọ maka ụmụ ndị ụka na-akọta ya. Ihe abụ ihe ọzọ esi na mmiri wee weta. Maka mmiri na-eme ihe nlu onye ka ọ dị ọcha. So nzu ifọ mmiri. Ntị ọ dịkwa. Anyị ji ekwubi okwu. Maka na o nwere ihe eji n'aka wee kwubi okwu n'aha Chukwu okwu nke pụrụ ime ihe niile. So nzu maka ikwubi ihe okwu, o nwere devil stand in ya. Maka ọnụnwụ ndị ụka ndị eri na-awụ ihe ọbụla gbasara ọdịnala ụlọ edemonize ya. Efute ebe nzu na-asị ọbara Jizọs. Mgbe ọ na-eri maka na ị mara ihe ọ bụ. Na mmiri ka esi eweta nzu a n'akụkụ mmiri. Nke a ka a na-akpọ edo. Edo bụ ihe eji ekwubi okwu. Let it be calm. Are you following? Edo ụka ewe ekwubi okwu. O nwekwara many colors. Mana edo a bụ na ọ dị ka sawdust wepụtara n'osi. O nwere efu dị na ya. Ntị ọ dịkwa. Gịnị ka ndị na-ekwu maka ya? Ana m akọwara gbasara ịpụ libation. Ọ bụrụgodo nzu a na-edo, ọ bụrụ isuru ha esi nwere ike suchaa nzu were obere eroti ya so that as ị na-atụ ya, ị na-atụkọta ha na at the same time. So nzu na-edo abụrụ ihe ọjọọ, iwe ọjị abụrụ ihe ọjọọ. Eji ekpe ekpere maka na ị na-ekwubi okwu ụmụ mmụọ, ọ ga-enwe ihe iji n'aka wee na-ekwubi okwu. Ọ ihe eji ekwubi okwu ka ihe ndị a bụ weda ma ọ bụ ọjị ma ọ bụ nzu ma ọ bụ edo. Eji ekwubi okwu n'aha Chukwu okwu nke pụrụ ime ihe niile. So ọ bụrụ ihe ọjọọ ọbụla. Ọ bụrụ na ị nwetaworo ọjị, ị nwere ike iyuzu nzu ma ọ bụ edo ekwubi okwu. Ọ na-adịkwu cheap. Pụtara ya? Then e nwekwara ike iji ihe ndị ọzọ wee pour libation. Ọ bụrụ na ị fụrụ nzu, ifuru edo ma ọ bụ na ọ kọziri gị n'obodo oyibo, nwere ike ọwụwe cup of water. Ihe dị mkpa bụ ncheta chetara ụmụ mmụọ. Ka m kwụsị ebe a. So nwanne chụba aja, nwanne tụba nzu, zuo edo kwubiwe okwu, and it shall be well with you.
eji m n'aka na enwere ihe mụtara na ihe a nkọwara gbasara ọjị nzu na-edo n'ụbọchị taa. Ka m kwụsị ebe ọ bụrụ na o nwere ajụjụ na nkụzi anyị nwere maọbụ na ịchọ ka a gbaala gị afa miri emi, chaatịa m na WhatsApp. Ekwubiom okwu n'ike Chukwu maka ndị niile sonyela anyị n'oge awa nke eziokwu, ndị ga-emetụ aka na share button ka nwanne ha wee nụ ma dịkwa smart. A sị na ọ ga-adịkwa echi niile n'oge awa nke eziokwu. Ọ bụrụ na ọnwa egwuregwu eji wee chụọ aja, emechaa na ọ ya ekwu ome ka emesịa.